n'ụzọ na-edo ha anya gị gafete n'enyo gị ga-ahụ na ọ dị organized ị ga-ahụ ihe dị iche iche wụ ihe mmepe obodo nọ na enyo ogugu ọ ga-adị mma anyị gwa gị nga ị ga-esi bido gaa mara si ịbatara n'enyo ogugu gị si Owerri na-abịa gafee Heartland FM ịbanyere enyo ogugu ịhapụla Owerri North ịbatara n'enyo ogugu lewe anya ị ga-ahụ ihe mmekọta mba na mba na-dịka iri ihe gị na onye ogugu ibe gị nọdụ ga-elite dịka ị chọrọ ije nyụ mmanyere ma ogene unless ikpuchiri imechiri ihe ahụ iri ga because of flies ọwụghị because of nwanna gị ị ga-atụ egwu eji eju ofu kọp ṅụọ mmanya and anyị na-enwe mmanya ngwọ rie nne ndị Owerri ji amụ ụzọ ụtụtụ bịa Mbaise bịa zụrụ mmanya ha ji eri emega nkwari ebe a ọ na Mbaise ọ na-enye ogugu ka azụ okwu gị pụọ ọtọ ka pen Clara kpereche ka anyị ọ daala Mbaise ga-ebịaruo n'enye ogugu anyị na-egbu anụ nama na-erie n'ụzọ aka rute nwa ogbenye ị ga-ahụ ndị si Owerri ị ga-ahụ ndị si Ngọkpala ha bịa goro mmanya ngwọ nga ha eburu ukwe anụ lachitewe Owerri hia na mba niile dị iche iche na-abịa Owerri bịa azụ mmanya ngwọ na-azụ anụ enwekwere ndị nta na-abịa n'ụtụtụ bịa bute ka ele ga-akpọ bushmeat ga-abịarukwe na fenye ogunga ahụ ị ga-ahụ ndị si n'ụlọ ha dị iche iche burukwe anụ ka ha si n'ụlọ ha wepụta dịka ọkụkọ a na-enweta ya chip nga ọ dara ala ụkwụ na ọkụkọ dị ndụ ọkụkọ dị mma na afenye ogugu anyị na-erekwe akwa ọkụkọ dị n'ụzọ msị gọọmenti control price ya dịka bọtụ n'ụzọ aka rute nwa ogbenye o wee bụrụ ya ngwanụ ka ọ dị ozi akarịala ọkakwala nkụ na Facebook anyị mana o nwere onye nke bịara bịa rụtụkwa aka n'otu ajụjụ ọwụ dị oke mkpa ozi gị Maxwell ọ sị kedu ka alụ nwaanyị si dị n'obodo unu unu nwere ike iji nwayọọ kọwara ọha na eze ka alụ nwaanyị si wee dị n'obodo unu okay wụọ agbada nwanne na nwanne ọ na-awụkarị ote gị na ndị ọgọ gị na-aghọta you will not come down gị na ọgọ gị nwoke akpa nkata ga-agwụ ya sị ọgọ lekwa otu ọ dị m lee ka akpa m ha ọ ga-anabata gị o nwere ndị Igbo na-akpọ conscience but ndị mmadụ na-eme mistake ahụ ịga buru onwe ha ka ejikọrọ ha aka eji na ha tụọ ha aha na ọ wụghị dị mkpa emere o nwere ajụjụ ọzọ tapatakwara na Facebook anyị Uche onye ọma male ọ sị ndị enye egbugbu ndewono ọ sị biko egbelu ụmụhụ dị na Ngọkpala ụmụhụ ọkwa ya dị na Ngọkpala na egbelu na ụmụhụ ahụ na-ekwu okwu ya ọ wụ otu ihe ahụ egbelu ụmụhụ enye ogugu wu egbelu ụmụhụ enye ogugu egbelu ụmụhụ Ngọkpala wu egbelu ụmụhụ Ngọkpala ya ọ dị iche ịsaalanụ ya ya bụ ajụjụ wee gaa akwa na nwoke a wee gaa n'ihu na-ajụkwasị ihe gbasatara ịzụ na ọkwa onye ịzụ na a na-ebugharị ya ebugharị ka ọ wụ isi n'aka nna fere na nwa a na-ebugharị ọnwụ isi n'aka nna fere na nwa o wee bụrụ ya gaa n'ihu nwaanyị ọma ọzọ dịka ibe ya kedu obodo ndị gbara enyi ogugu gburugburu obodo ndị gbara obodo enyi ogugu gburugburu buru ibu ịbịa na nke mbụ ụzọ jewere airport ndị Ngọkpala gbara enyi ogugu gburugburu gbara enyi ogugu ndụ ndị ezi ala Ọbịangwu ụmụ ọpara Ọbịangwu ndị Umezi
Umezi Nguru ha nọ nso na enyi ogugu maka na anyị na ha na-eji ụkwụ agakalịta ị nwere ike ije isi na ụba anyị ga-ejikwa ụkwụ jee na Azịrịgbelu mụrụ ọkụ ụmụọda ndị adum ụmụọda Mbaise ụmụọda ha ụmụọda Nguru oh yes ma ezi ama ha mbụtụ Mbaise ihe awụcha obodo ndị Lagwa ụmụhụ ha dị ọtụtụ gbara anyị gburugburu gbara ụnọ gburugburu wee bụrụ ya gaa n'ihu. Enwere ụbọchị unu na ndị ọbịa unu na-abịa alụ nwaanyị na Enyi Ogwugwu? ya enwere ụbọchị a na-anaghị abịa alụ nwaanyị ụbọchị Eke anaghị alụ nwaanyị na Enyi Ogwugwu ụbọchị Eke o wee bụrụ ya. Ngwanụ ka ọ dị, anyị ga-akpọpụ akara ekwentị anyị ka ndị na-ege ntị nwee ike kpọbata Juke n'ụlọ ajụjụ, maka na anyị ji n'aka na o nwere ọtụtụ ndị na-ege ntị ga-achọkwa ịjụta ụnụ otu ihe ma ọ bụ nke ọzọ. Wee bụrụ ya, nwaanyị ọma gaa n'ihu kpa akara ekwentị. Igbo ọma na-ege ntị, ọ bụrụ na ị chọrọ ịjụ ndị ọbịa anyị ajụjụ, were akara ekwentị a ji jụọ ha ya bụ ajụ ibu n'obi 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014. Ịkpọbata ga-eju ajụjụ gị otu ihu sepụ aka. Mgbede ọma. Anyị dị mma, ndewo. ndewo brother. Eke anọghị ebe anyị. So anyị nwere ike ga-ebute ekebe ka anyị akpụ ya bushmeat. Ndewo. O wee bụrụ ya, mgbede ọma. Mgbede ọma Uche, kekwa. Ndewo, anyị dị mma. Anyị dị mma. Kara. Mgbede ọma o. Hello, Kara, keke imen. Ọ dị mma o. Gaa n'ihu ịnụ. Okay, biko m chọrọ ịjụ ke ote ha si wee na-akwado ụmụ ha na ihe wo ote ha si eme ka ụmụ ha ọzụzụ ha na-enye ụmụ ha na ịkwado ha na learning and technology. And again, ka njọ Kalala biko ewudo onye ebe. Adị ego. Ndewo, ngwalụ bute ekwentị ka ọ dị nwoke ọma enyi ọha ụnụ anụna na ajụjụ ya bụ nwoke jụrụ na kedu ka unu si akpado ụmụ ụnụ ma abịa n'ihe gbasatara teknụzụ bụ teknọlọji. Onye jụrụ ajụjụ ndewo. Ajụjụ gị dị mma. Asị m a na-anọtị akụ aka na ntị. Gị bịa na Enyi Ogwugwu nwe m ni, ị ga-ahụ na ọ wụ otu mba karịsịa ndị ọzọ na-eje bido na praịmarị skuul zụọ ụmụ ha. Oge mbụ a nara asị gbuo nkwụ ji zụọ obodo zụọ nwa ama akwụkwọ, o mere m ebe ka anyị. Mana dịka ọ dị ugbu a, ụmụ Enyi Ogwugwu kpatara ego na-etinye aka ọnụ ndị ke naanị ha na-akwụ eme ya na-azụ ụmụ anyị ka ọkwa ka ndị nne ha na nna ha ma ọ bụ na-adị onye na-azụ onye mgbe ọta ha nwere akọ na uche eji azụ ha zụrụ ha ma e gbara ha exams ịkwụrụ ha ụgwọ exams nakwa ịzụ ụfọdụ n'ime ha na skuul. Mana ime ịdịkwa sure that ndị ke nwere mụọ aka ọrụ na eduru ha gaje rụọ ọrụ ha eje mụọ ọrụ, anyị ji eme mesie ya ike. Ọwụ na iwu nkwado mgbasa ozi akwado ha anyị nga ugbo ịnọ nga akpọwa mmadụ aha. Anyị gara ịnọ nga ugbo akpọwa mmadụ aha. Ndị unu kwadorola. Ndị anyị kwadorola ma ọkwa ndị kwadoro ha enwekwere otu anyị ga-esi kpọọ mmadụ aha. Anya echefuo ndị ụfọdụ ya ga dị ka anya recognize ndị bọtụ ụmụnne anyị ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ofesi na-akwado
ndị ụmụ anyị ọwụkwa na ahịa ọwụkwa na nka na ụzụ n'ụzọ niile dị iche iche anyị na-akwado onye ogugu nwere mmụọ inye aka onye ogugu so n'ofu obodo nwere federal hospital extension ebe ke ha mana the condition gọọmenti nyere anyị iji mepee that annex enye ogugu mezuru ya enwere ụfọdụ ụmụ anyị rụrụ doctors quarters ụmụnne anyị ọ nọ n'ụlọ ọnọ n'ama gbakọrọ aka zụọ mobile hospital ambulance nke na-anaghị eji ebu ozu bunye nga nke a m na-agwa gị nọ na Obama enye ogugu Ancient Kingdom. Ndewo o wee bụrụ ya ka ajụjụ ọzọ dabatakwara na Facebook anyị gaa n'ihu nwaanyị ọma n'aka si n'aka onye ka ọ sị onye nwe egwu ọ sị mgbede ọma na biko na ọ chọrọ ịjụ onye osu o ji alụ nwa unu osu ọ na-alụ nwa unu aga m isi gị aga m isi gị ya wụ na anaghị akpa oke ihe gba osu asịkwala osu asị ọtụtụ n'ime obodo ọtụtụ n'ime anyị ji akpa oke mana ọwụghị iwu na osu agaghị alụ nwa ma ọ wee ga-aga jelute osu ọwụghị iwu eruwere gọọmenti isi jikwa eruwere nzukọ Kraịst isi mana gị chọọla sị nwa gị lụọ dị n'osu ọ gbasara gị aga iji mee gị fine aga iji ada gị ha gaa chọkwara sị nwa gị ji alụ n'osu aga iji ada gị ha ahịa hiwe onye akamụ onye ọ masịrị gị gaa kpọrọ zụrụ ndewo o wee bụrụ ya o nweela ka unu si wee nye ọsịsa na ụbọchị unu na-anaghị aga alụ nwaanyị ajụjụ ọzọ wee bụrụ kedu ụbọchị unu na-anaghịkwa na-aga ubi ndewo ọwụ ụbọchị nkwọ ọwụ ụbọchị nkwọ onye gakwara n'ubi ụbọchị nkwọ gịnị ga-eme ya ndewo adịghị ihe ọ dịghị ihe ga-eme mana o megidere omenala ewu ụbọchị nkwọ wụ ụbọchị nkwọ ala dịka o sidere na Obama enye ogugu ọ wụ ụbọchị a na-aga na ọgbakọrọ jee kwuo maka ọganihu obodo lekwana ndị dara iwu ma wụọ ozi dị iche iche ndị ọchịchị zitere ka arụ obodo si lekwa otu o sedere ya rụkwa ikpe obodo anọdụ nga ahụ ikpe ihe ikpe obodo dịka imekwuru oke ịghọrọla oso m anwa gị bụrọ m ikwu ọ kparịrị m ọwụ okposhi anyị na-ekpe okposhi n'ala dị mma anyị ọ wee hi nkwala ka eleji aga jeme so ime ya wụrụ ihe a ga-ime na ya pụta asị agala ọrụ ụbọchị nkwọ ọwụ na enwere agbara emegidere mana oge ochie o ji awụ iwu si agaghị aga ọrụ ụbọchị nkwọ ka e nwee ike pụta jekwuo maka ọganihu obodo o wee bụrụ ya ngwanụ ka alụghachi n'ekwentị mgbede ọma ndewo nke Awụja ka esi n'eke dakpọ ndewo gaa n'ihu Awụja yes enye ogugu dị popular in our Mbaise kingdom our nation then kọrọ hem si ka njụọ ahụ a ọnụ na-aza enyi ọkpụrụ gawazi enyi ogugu now kedu ihe ọnụ na-aza mbụ tupu na-echenji enwe because ama m na ọnụ chenjiri echenji tupu enyi ogugu ndewo
ọwa nga afe enyi ogwugwu na ọzọ aha afe enyi ogwugwu e nwekwara ndị ka na-efe ogwugwu rute taa anyị hụkwa na enyi ogwugwu and ọ bụ nga ahụ ka anyị nọkwara asị enyi ogwugwu na ajụjụ gị nke abụọ dịka ihe mere agaghị afe enyi ogwugwu aga eshiftie back enwere ntụle dị iche iche gbasara afe enyi ogwugwu mee mgbe ịbụ na ibupụ ebupụ nga aha gawa ebe ọzọ dịka onye Igbo ewu emere asa ahụ eji hiwe ahịa a na-agba aka a nwere ntụle dị iche iche maka ịnọchi ụzọ mana ndị na-achị anyị ugbu a nọ n'aka barista Mbilite m wefụtara atụmatụ a chọrọ iji rụgharịa afe enyi ogwugwu ya gadere ihe ndị a na-akpọ a modern position ọ gakwa ewu that ị ga-ebịa nga ahụ rụchie azọ a ga-eru ma ebe moto na paakị ma ebe ị ga-enọ jiri ike ya rụ ma idute nwunye gị ahịa ma nwunye gị dute gị ahịa gaa nọdị jiri ike okporo ụzọ anọrọ onwe ahịa anọrọ onwe facilities dị iche iche so ya wụrụ ma emechaa ya Chukwu mee ebere emechaa ya gị gbafete enyi ogwu even agwa gị sa ihe ha ịgbafechewa afe enyi ogwu ị ga ikwenye ndewo ajụjụ ọzọ anyị chọkwara ịjụ gị o nwere onye nke zibatara ozi na Facebook anyị Leli Adaora ọ sị ndị ọbịa ndewonụ na biko ụmụ oye enyi ogwugwu ha so na ndị nwere ike ọkwa ụmụ oye ka a na-akpọ ụmụ oye enyi ogwugwu na ha so na ndị nwere ike ịhapụ mmanya ha na-anụ ha gaa nyụọ mamịrị lọghachi ịkpaburukwa mmanya ha ṅụọ o nwere ihe mere o ji adị wee enwere ihe mere nụ o ji jụọ ajụjụ ahụ ụmụ onye enyi ogwugwu sie biko onye jụrụ ajụjụ mba ọwụla ma ndị leji asị gara ha ọgụ dịka oge ochie gị ma enyi ogwugwu aka ọdeshi anyị ejirigo ụmụ oye ha eji egosi gị sa ha na ha ji mgbọrọgwụ na akpa akwụkwọ arụgo ọrụ oge ochie ekwere ndị leji asa apụta ya wụrụ ma ha eji mma eme ma ọ ha eji egbe eme anyị nwere ndị leji apụta onye ogwu sị ha gaje ọrụ ọrụ deba ha ga chụrụ mba ọzọ chụfụ mba ọzọ mee ha next enyi ogwugwu nwechara ya mana dịka ọ dị ugbu a anyị enwene ntụziaka ya wụrụ ihe obodo leji asị ịkụ ọfọ akụọla ọfọ ahaziela enyi ogwugwu ebe ọwụ na dowe mmanya gị pụọ adịghị ihe ga-eme gị nwanna gị ga-abịa chelekele ka m ghọta ihe ị na-akọwa ihe ị na-akọwa bụ na onye ruo onye ogwugwu ya biwa ndụ foforo m ọ ga-ebi ndụ ezinụlọ ndụ ezinụlọ na ịbatara ebe nwanne gị nọ anyị ji anabata ọbịa anyị na-emerụ aka anyị anyị ji anọnyere onye ke anyị na-amaghị onye ọwụ ụmụ oye na mba ọzọ niile dịka enyi ogwugwu ọfọ itelu mkpọrọ aha dowe mmanya gị dowe nri gị ọ bụ ekpekwuli ya isi dabe ya ndewo o wee bụrụ ya ka anyị lọghachi n'ekwentị eje nụrụ ọkpụkpọ oku ndị mmadụ mgbede ọma ndewo ndewo brọda mi biko ajụjụ m chọrọ ego ọ nọ nwere festival ha nọ na ya dọtụrụ ndị mụtụrụ di a na-agada festival anụchaghị okwu jụgharị ha ajụjụ ahụ ị jụrụ isi na ha nwere festival ọ nọ na-eme festival omenala o nwere emume ha na-eme ọkwa ya ọ nọ na-eme ụgwọ ada ọsọ na-eme gị nọ na-eme omenala nọ na-eme ihe ụmụada anyị nwere omenala ndị anyị na-eme anyị nwere nke anyị na-eme anyị na-akpọ erigbara ya bụrụ erigbara ha anyị na-eme oge ekeresimesi agbachi ekeresimesi from that 25th agbachara ekeresimesi jewe 26 jewezie obodo ọbụla ebido nwere mbọsị ha na-eme
erigbara ya ọrụ ma mbọsị ga-eme ọrụ ụmụ elem ma erigbara akpa ọ dị ugbu a onye ọbụla abịa rie ebe ahụ richaa ọrụkwana mbọsị ndị ọzọ ga-abịa gbara ha return match unu abịa ebe ahụ bịa rigbara ha ji kpe ya erigbara mmemme ọzọ ahụ a na-eme dịka esiri kwuo na anyị na-eme oruru ukwu enyi ogwugwu oruru ukwu enyi ogwugwu ahụ na-ada ezigbo ụda a na-eme nwunye mmanwụ dị iche iche na-abịa vileji kọmuniti dị iche iche na-ebute ejirimara ha nke ebe ọ na-atọkasị ụtọ ndị ọbụla na-eshite nri ejirimara ha nri ahụ a na-esie ụmụ nwanyị ụmụ ndom na-eshi nri echicha ya ndị eze na ndị echichi abịa buru ndị a ọnụ a ga-aga vileji ọnụ mara ejiri nọ na kanopi jee gbuchaa nri ndị ọnụ emechaa abịa mara ndị nri ihe kacha nke ndị ọzọ nri ha tọrọ ụtọ nri ha dị aganishiri ọfụma emechaa ya eji enwe ihe nrite na ndị butere ihe ahụ yes a ga-enye first second third positions nye ha ego nke ọzọ n'ime emume ahụ anyị na-agbakwa mgba a na-akụ ekwe mgba iji dịka ndị mbụ ndị nna nna anyị ha si eme ihe egwuregwu a na-agba mgba ahụ ọwụ iji mgba ka a ga-eji wee gbajie mmadụ ukwu ma ọ gbajie mmadụ ọkpụkpụ ọ na-abụ emechaa ya novelty wrestling ma football a na-emecha ihe ndị a niile anyị na-enwekwa ọ na-awụ tupu abalị ga-abụ mbọsị a na-eme oruru ukwu ahụ anyị na-emekwa ihe na-akpọ ndị bekee na-akpọ gala night nke bụ na-ere gala isi ahụ nke ha na-akpọ ya laba laba ebe ndị egwu bongo ịma dọkịta onye enye ogugu ọrụ anyị nwere ụmụ egwu ndị dịka ya ngwanụ ka ọ dị oge anya dawala kparapụ mana ka anyị gaa ebe ị nọ onye mabutere Ojezuru Obodo anyị nye gị ihe nrite si na ya bụ Ojezuru Obodo ịmabutere kedu ka obi ga-esi adị gị nwoke ọma ndewo obi ga-adị m polina obi ga-agbagbunye m anya ọka ọ ga-esi wee bụrụ ya kedụkwanụ ndụmọdụ ị ga-enyekwanụ obodo ebe Ojezuru Obodo a na-adabeghị mana o nwere ike ịda n'obodo ha n'oge na-adịghị anya kedu ndụmọdụ ị nwere ike inye ha obodo ọbụla aga m asị obodo ọbụla Ojezuru Obodo ga-ada ebe ha ọ ga-abụ ihe ọma nye ha nke bụ na ha ga-ewere dịka ihe ha were dịka a project ha were dịka ebe ezigbo ihe na-adara n'obodo ha maka na ọ na-eme obodo ahụ ha pụta ihe ya wụrụ obodo ndị nke n'onweghị ndị na-anụcha ahụ ha dịka etu anyị si nọrọ na live taa na-ekwu okwu ọ ga-awụ ihe ibupụta ahụ ebe ha mekwe ka ụwa niile mara ojiri mara obodo ha o wee bụrụ ya gaziere gị oge abụghị nwanne anyị n'oke nze unu asatachala ajụjụ ndị anyị na ọhaneze jụrụ ụnụ na mgbede a o wee bụrụ ya anyị gbamụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere gbapụ ya ọsọ je wetara gị akụkọ wabụ nke ga-abịara gị kpọmkwem mgbe ọ kụrụ elekere 6 nke mgbede a n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị Echo FM 100.7 News people. Ojezuru Obodo apụọ ọ gaala nga gị achụga m gị na Echo FM Ojezuru Obodo apụọ ọ gaala nga gị achụga m gị na Echo FM Ojezuru Obodo anya mma Oje anya
Ojezuru Obodo Oje ya yọsam Ojezuru Ayamma Oje ndị hụ ya Ayamma Oje ndị bịara bịa Ayamma Oje ya yọsam Oje ya yọsam Ayamma Oje anya apụọla Ayamma Ojezuru Obodo Oje ya gawa Ojezuru mba Ayamma Ojezuru n'Imo State Ayamma Ojezuru mba niile Ojezuru Obodo ọ ga-abị m obodo adaji Ojezuru Obodo omemma na-ada n'obodo otu ugboro n'ọnwa Ojezuru Obodo ugo chere mba Ojezuru Obodo ọ kasuru obodo nke mbụ Ojezuru Obodo o mere ka a mara obodo n'ezie Ojezuru Obodo onye bute ọkpata akụ Ojezuru Obodo o mere ka a mara eze obodo na ndị osonyeachị Ojezuru Obodo ebutaghachi ya Ojezuru Obodo o mere ọnụ ọchị wa nwata Ojezuru Obodo ihe omume na-akụzi ihe n'ezie Ojezuru Obodo ọ kọwara omenala obodo Ojezuru Obodo ihe omume na-akpọ obi ụtọ Ojezuru Obodo ekpe nkụ ama agba Ojezuru Obodo ihe omume eji mara ụlọ mgbasa ozi Eko FM Ojezuru Obodo ihe omume na-ada kem kem Ojezuru Obodo ihe nrite gbara ọkpọrọkpọ Ojezuru Obodo oke butenye ihe ọma nwaanyị butenye ihe ọma Ojezuru Obodo nwata butenye ihe ọma okenye butenye ihe ọma ọ bụ nwafọ enyi ogogo kedu ka obi dị gị nwoke ọma mgbe ị mabutere ya bụ Ojezuru Obodo ezigbo obi dị m ụtọ maka na obi m gwara m na aga m achọta ihe a obi m gwara m oge anyị na-apụ maka na bifo ya pụọ tupu ya pụọ oke nze m kpọrọ m sị m emisikwala ihe a were ọfụ ya wee wụọ ọnụnụ sị m na njebe na ndị ichekwu m n'azụ kedụkwana ihe ndị ị gabigara tupu gị chọta ya bụ Ojezuru Obodo maka na ahụrụ m na o nwere mgbe ike bịara bịa kpọwa ụnọ kedu ihe ndị ị gabigara tupu gị chọta ya ihe m gabigara awụrụ obere ihe agabigara mana ike agwụrụ m maka na ile anya akpụkpọ ụkwụ m sobugo ife a sikwene na ya dapụrụ na awa anọda trejo a ga-eje chọwa a ga-eje chọwa nke ahụ chọtakwa ya Echo FM 100.7, the fresh news people. Enjoy super fast unlimited internet in your homes, office and hotel with Granite Technologies. Stream, work, learn and connect without limits. No data cap, dedicated upload speed and download. Our network is reliable, unlimited, secure network, and the rapid speed you can count on. We are offering 50% discount on first 50 customers with 1 month free unlimited speed. No buffering, no interruptions, just smooth, powerful connectivity for your homes and businesses. Join thousands who trust Granite Technologies for internet that keeps up with your lifestyle. Visit www.graniteng.com or call 070-311-95298 or 0813-9235-947. Granite Technologies. Fast, reliable, unlimited. o jirila otu nkeji gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya
atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenezdee abalị 25 nke ọnwa atọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na Mbọ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na gọọmenti steeti Kano agbala ndị niile ji ọkwa ọhaneze na steeti ahụ bụ ndị nwere mmasị iso azọ ọkwa na ntụliaka elu afọ 2027 ka ha jiri nwayọọ gbarụkwaghịm. Ị ga-anụrụkwa n'otu Labour Party ewegala tiketi onye isi ala ha na mpaghara South. Ị ga-anụrụkwa na ndị Super Eagles ala anyị amalitela ime ọzụzụ na Antalya nke mba Turkey n'ihi bọọlụ enyi na enyi ga-adị n'etiti ha na mba Iran na mba Jordan. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzi ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m. Na mgbede taa onye unu ga-anụ olu ya bụ mụ nwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Gọọmenti steeti Kano agbala ndị niile ji ọkwa ọhaneze na steeti ahụ bụ ndị nwere mmasị iso azọ ọkwa nke a ma ọ bụ nke ọzọ na ntụliaka elu zuru ọha ọnụ agaji ime n'ala anyị n'afọ 2027 na-abịa abịa ka ha jiri nwayọọ gbarụkwaghịm si ugbu a ya na-eru abalị 31 nke ọnwa anyị nọ n'ime ya. Ya bụ gọọmenti steeti Kano mere ka ọhaneze mara maka nke a site na akpụkpọ ozi ha wepụtara bụkwanụ nke onye ode akpụkpọ nye gọọmenti steeti ahụ bụ Ma Faruk Ibrahim binyere aka na ya. Ndị ji ọkwa ọhaneze ya bụ akpụkpọ ozi na-agara gụnyere ndị ji ọkwa kọmishọna, ndị ntụziaka dị iche iche, ndị Directors General nakwa ọtụtụ ndị ọzọ ji ọkwa ọhaneze na ya bụ steeti Kano. Ya bụ gọọmenti steeti Kano gara n'ihu kwuo n'iwu akụkọ a nụrụ ekwuola na ndị ogbu egbe anọrọla n'abalị bọrọ ụbọchị taa bụ Wenezdee wakpo obodo Jiro Masa dị na kansụl ime obodo Shanga nke steeti Kebbi, gbuo ọtụtụ ndị agha ala anyị na ọtụtụ ndị uwe ojii ala anyị ma gbukwuo ọtụtụ mmadụ nkịtị ozu ha yasara. Ka ọ dị amatabeghị ọnụọgụ ndị ọrụ nchekwa ole ha gburu, mana akụkọ a nụrụ ekwuola na ebutela ozu mmadụ abụọ bụcha ndị obodo ahụ bụ ndị egburu na ya bụ mwakpo. Ya bụ akụkọ a nụkwara gara n'ihu kwuo na ndị ogbu egbe a mụnyekwara ụgbọala abụọ ndị agha ala anyị ọkụ ya ere pịatapịata ka ntọ. Ka ọ dị otu onye obodo ahụ a gbara ajụjụ ọnụ bụ onye na-achọghị ịkpọ aha ya kọwara mwakpo a dịka nke jọgburu onwe ya. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ kansụl ime obodo Shanga a na-ekwu okwu ya ka akụkọ ọkọrọ na ndị ogbu egbe awakpola ya ọtụtụ ugboro ma sụọ ọtụtụ ndị mmadụ ịkpakpọ. Otu Labour Party n'ala anyị ewegala tiketi onye isi ala pati ahụ na mpaghara South. Ihe nke a pụtara bụ na onweghị onye otu pati ahụ si mgbago ugwu ala anyị ga-eji ọkọlọtọ otu pati ahụ azọkwa onye isi ala Naịjirịa na ntụliaka elu afọ 2027 na-abịa abịa. Ọ bụ onye isi oche otu kọmitii ama dịka National Caretaker Committee otu pati ahụ bụ Senetọ Nenadi Usman bụ ya mere ka ọhaneze mara maka nke a n'isi obodo anyị bụ Abuja. Ya bụ Nenadi Usman kọwara na nke a bụ iji mee ka ndị niile nwere mmasị iji ọkọlọtọ otu pati ahụ azọ ọkwa nke a maọbụ nke ọzọ n'afọ 2027 na-abịa abịa mara ka ihe si wee kpọrọ na pati ahụ ka ọ dị ugbu a. Mahadum Benin bụ University of Benin aghọpụtala nwa amadi aha ya bụ Bimpe Omoyiwola dịka onye rejistra ọhụrụ mahadum ahụ. Ya bụ mahadum mere ka ọhaneze mara maka nke a site n'akpụkpọ ozi onye na-ahụ maka mmekọrịta ha na ọhaneze bụ nwa amadi aha ya bụ Benedicta Ihanire wepụtara ọhaneze n'ụbọchị Wenezdee taa na Benin. Ya bụ Omoyiwola ga-anọchite anya Ademola Bobola bụ onye ọchịchị ya ga-akọrọ ọnụ
n'abalị 31 nke ọnwa Maachị ya anyị nọ n'ime ya. Ya bụ onye rejistra ọhụrụ mahadum Benin a na-ekwu okwu ya bụ onye kansụl ime obodo Isin nke steeti Kwara. O nwetara nzere masters degree n'ihe ọmụmụ International History and Diplomacy na mahadum Benin ahụ. Ka ọ dị, a tụrụ anya ya bụ ọmọyiwola ịmalite ọrụ n'abalị mbụ nke ọnwa Eprel na-abịa abịa. Mmadụ 21 ji agbara ndị Super Eagles ala anyị bọọlụ awụchala n'ebe ndị Super Eagles ala anyị nọ na-enwe ọzụzụ na Antalya nke mba Turkey. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ọzụzụ a ka ndị Super Eagles ala anyị na-enwe n'ihi akụmbọọlụ enyi na enyi ga-adị n'etiti ha na mba Iran nakwa mba Jordan na ya bụ Antalya nke mba Turkey. Ka ọ dị, ndị ji agbara ndị Super Eagles ala anyị bọọlụ buru ụzọ wụchaa n'ebe ndị Super Eagles ala anyị nọ na-enwe ọzụzụ na mba Turkey gụnyere Fisayo Bashiru, Alex Iwobi, Emmanuel Oluwasegun, Yera So, Paul Ọnụachụ na Philip Otale. Ndị ọzọ wụchara ozugbo ndị a bịachara gụnyere Semi Ajayi, Moses Simon, Francis Ụzọhọ, Bruno Onyemaechi na Bright Osayi Samuel. Ka ọ dịkwa, akụkọ anyị nụrụ ekwuola na Frank Onyeka, Adebayo Adeleye, Ademola Lukman, Akọ Adams, Chidera Ejuke, Rafael Onyedika, Igo Ogbu, Maduka Okoye, Samuel Chukwueze na Zaidu Sanusi awụchakwala na ya bụ ebe ndị Super Eagles ala anyị nọ na-enwe ọzụzụ. Akụkọ ọzọ anyị natara kwuru na ha malitere ime ọzụzụ n'ụbọchị taa bụ Wenesde dị ka ọ kụrụ elekere 4 nke mgbede. Igbo mụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa, maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na gọọmenti steeti Kano agwala ndị niile ji ọkwa ọhaneze na steeti ahụ bụ ndị nwere mmasị iso azọ ọkwa na ntuliaka elu afọ 2027 ka ha jiri nwayọọ gbaa arụkwaghịm. Emekwara nke ịghọta na otu Labour Party ewegala tiketi onye isi ala ha na mpaghara South. Emekwara nke odo oge anya na ndị Super Eagles ala anyị amalitela ime ọzụzụ na Antalya nke mba Turkey n'ihi bọọlụ enyi na enyi ga-adị n'etiti ha na mba Iran na mba Jordan. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara nwoke ọcha ga-alọghachi ịbịala ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara. Agagharịkwala agagharị. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. It's the sound of the city. Echo 100.7. Sweet music only on your favorite radio dial. Echo FM 100.7. You love music? You love Echo FM 100.7. It's the sound of the city. Echo 100.7. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Sweet music only on your favorite radio dial. Echo FM 100.7. It is my time of change. It is my time of change. It is my time of new. New things will happen. The Lord of heaven has said it. It is my time of change. It is my time of new. Oh yes. The Watchman Catholic Charismatic Renewal Movement Owerri Diocese presents Night of Change. Night of Change. Behold, I will do a new thing. Isaiah 43 verse 19. Venue, Watchman Catholic Charismatic Renewal Movement Worship Center, near God is Good Models, Aboh Road. Date, Friday, 27th March 2026. Time,
10 p.m. We will be live on Facebook at WCCRM Owerri Diocese. See you then. It is my time of change. My time of transformation. It is my time. Everybody could hear the eagle has landed. Talk of the town. Shut down the city. 1,000 naira. Brand new kiddies and adult clothes. Yes, you heard me right. Mata Chena, the woman who sells affordable brand new kiddies and adult wears, is coming to Owerri on the 25th to 29th of March 2026. If you are looking to change your wardrobe, start a clothing business, empower somebody with brand new clothes for as low as 1,000 naira. Ojezuru Obodo apụọ ọ gaala nga gị achụga m gị na Eco FM Ojezuru Obodo ya mma Ojezuru Obodo ngwongwo anyị apụọla ya mma Ojezuru Obodo ngwongwo ya yọsam Ojezuru Obodo ya mma ndị nwụọ ya mma ndị bịara bịa ya mma ya yọsa gị ngwongwo ya yọsa ya mma anya apụọla ya mma Ojezuru Obodo ngwongwo ya gawa Ojezuru mba ya mma Ojezuru n'Imo steeti ya mma Ojezuru mba niile ngwongwo iya Ojezuru Obodo ọ tabi m obodo adaji Ojezuru Obodo omemma na-ada n'obodo otu ugboro n'ọnwa Ojezuru Obodo ugo chere mba Ojezuru Obodo ọ kasuru obodo nke mbụ Ojezuru Obodo o mere ka a mara obodo n'ezie Ojezuru Obodo onye bute ọkpata akụ Ojezuru Obodo o mere ka a mara eze obodo na ndị oso ya achị Ojezuru Obodo ebutaghachi ya Ojezuru Obodo o mere ọnụ ọchị waa nwata Ojezuru Obodo ihe omume na-akụzi ihe n'ezie Ojezuru Obodo ọ kọwara omenala obodo Ojezuru Obodo ihe omume na-akpọ obi ụtọ Ojezuru Obodo ekpekpu ama agba Ojezuru Obodo ihe omume eji mara ụlọ mgbasa ozi Eco FM Ojezuru Obodo ihe omume na-ada kem Ojezuru Obodo ihe nrite gbara ọkpọrọkpọ Ojezuru Obodo nwoke butenye ihe ọma nwaanyị butenye ihe ọma Ojezuru Obodo nwata butenye ihe ọma okenye butenye ihe ọma ọ bụ nwafọ enyi ogogo kedu ka obi dị gị nwoke ọma mgbe ị mabutere ya bụ Ojezuru Obodo ezigbo obi dị m ụtọ maka na obi m gwara m na aga m achọta ihe a obi m gwara m oge anyị na-apụ maka na bifo ya pụọ tupu ya pụọ oke nze m kpọrọ m sị m emisikwala ihe a were ọfụ ya wee pụọ ọnụnụ sị m na njebe na ndị iche kwụ m n'azụ kedụkwana ihe ndị ị gabigara tupu gị chọta ya bụ Ojezuru Obodo maka na ahụrụ m na o nwere mgbe ike bịara bịa gbawa ọnụ kedu ihe ndị ị gabigara tupu gị chọta ya ihe m gabigara awụrụ obere ihe agabigara mana ike agwụrụ m maka na ile anya akpụkpọ ụkwụ m so bụ gold ife a sikwenye na ya dapụrụ na awa anọda treasure a ga-eje chọwa a ga-eje chọwa nke ahụ chọtakwa ya o ngwa na onye eze biko kọwara ọha na eze na-ege ntị aha gị ọha na eze na-ege ntị aha m wụ His Royal Highness Eze Sir Justin Chukwuma Nwaneri PhD
Eziagụ nke atọ na Ezigaragu Autonomous Community Enyogwu. Ndewo onye eze. Ndewo. Kedụkwanụ ka obi dị gị n'ihe omume a na-akpọ Ojezuru Obodo bịara n'obodo gị Ezigaragu Enyogwu nke kansụl ime obodo Aboh Mbaise nke steeti Imo? Obi dị m ụtọ nke ukwuu ihi na ahọrọla obodo anyị wụ Enyogwu na Mbaise. Mbaise nwere lokal gọọmenti atọ, enwere Aboh ya nke nsipụta, nwee Ziniste, nwee ahịa azụ. Unu abịa na Aboh. Aboh nwekwara about 12 autonomous communities. Unu eshida atọdatu họrọ Enyogwu. Ọwụ ihe ọmakpa. Amaghị ihe m ga-aka ka ọwụ na anyị ka ndị nke ọzọ mma. O ihe a na-akpọ na bekee si first among equals that were chosen. Ọ ihe mara mma nke ọ dị ahụ na-enye m obi aṅụrị na unu bịara isi ebe ka anyị malite. N'eziokwu na ịbịa na Aboh Mbaise, ọwụ na-eme pasha ịbịa na Aboh Mbaise by alphabet and all. Enyogwu ward na-eji awụ the first ward na Aboh Mbaise. So unu bịakwara to the right place. Unu ndewo na obi dị m ụtọ. Kedụkwanụ ndụmọdụ ị nwere ike inye obodo ndị ọzọ bụ ebe Ojezuru Obodo a na-agarubeghị? Awụ oge ọlụ na-aga ihe na-abata unu kpachi na-abata unu. Ihe unu na-eme ihe mara mma. Unu na-akwado obodo, na-ebuli obodo elu, na-eme ka a na-amata omenala ndị obodo. Obodo ọbụla na-anabataghị unu pụtara na achọghị ihe ka omenala ha pụta ihe. Unu si bịa ebe na obi dị m mma. Ozugbo na-abịa hụ ọzọ, na-abịa mgburugburu obi ga na-adị m mma. Ihe na mụ na nwoke m si from the cultural sector. Arụrụ m na National Commission for Museums and Monuments for 35 years. Arịtara m as a director National War Museum Ụmụahịa. Ụmụọla gbasara culture ji adị m obi mma. Ndewo. Ngwanụ Okenze, kọwara ọha na eze aha gị. Aha m bụ Okenze Julian Nwogu, Okenze Ezigaragu Autonomous Community nọ n'Enyogwu. Aha m bụ Okenze Morris Eke, Okenze ka Enyogwu Ancient Kingdom nke wụ eze Athanasius Ezekwe. Aha m bụ Ezeji Remi Emeka Njoko Ndiyi. Omuade in charge of tradition and culture promotion in Ezigaragu Autonomous Community. In the wider Enyogwu, when it comes to our tradition, Oururu, Omuade Kwamnandeleja Hajiri here. Igwa gị eziokwu, this is Kembiao, Obidimimadiam. You made our people happy. Everybody is celebrating what you're doing. So it should be a continuous exercise. The community, the indigents, the poor and the rich, everybody is happy that this thing can be happening in their community. So we are going to support you next time you are coming, both financially and otherwise. Here mere bata wo udebonu Aboh. Okay. His Highness Eze Sir Justin Nwaneri. Ọ ga-adịghị mgbagwoju anya na taa ka o mege anniversary oshishi eze. Ọ dịghị izi ije agara gada ije eze adịghị obede. Ya wụrụkwa taa ka ụdị ihe mega n'obodo bịakwa na palace ya. Ị ga-ama na ọwụ ihe dị iche. Ihe a butere ngozi dị egwu na palace a and n'Enyogwu gburugburu. Dịka Okenze esi gwa anyị, a sị kemgbe otu afọ taa na ihe mega na palace awụ ihe ọganihu karịrị akarị. N'ime mbido suka afọ abụọ ka ọ nọ n'ọchịchị ka abịakwa mee mgbe oge mbụ anyị abịa igirigi ndụ. Ọ dị ka igirigi ndụ adala n'obodo. Otu a ka ọ gị na-akụzi onye nọ n'ala ma anyị na ndị ebe na-awụghị na-adị ma singa. Ọ dala n'obodo, ọ gakwa isi otu a dara na-eje. Taa obi dị m ụtọ sahi emeghe in my own community because mgbe m nọ Lagos m na-arụ na bank, esoro m na ndị na-promote na-emekwane organize other cultural activities. Oshogbo Festival, I was part of the organizing for 9.5 years.
Ojudo Festival, I was part of the organizing for 9 years. And I have been looking for opportunity. Here I lay outside. Kaiga will no law. Culture and tradition adi emume si ọwọ ihe ọjọọ ọwụ ndị obi tiri m afọ taa. Tụkwanụ ndụmọdụ ị nwere ike inyekwanụ obodo ndị ọzọ bụkwanụ obodo ya bụ Ojezuru Obodo a na-ekwu okwu ya na-agarubeghị. Ivi na aga m egburu unu kampen gawa obodo ndị ọzọ sị ihe nabata hụ unu ma ọ dị mma. Aga m enye ha advice ọ dị ihe dị ka culture na-echefu ejirimara obodo echefu. Ọhụhe n'ọkwanụ ihe dị mgbo n'ala Igbo. Onye ozi ọbụla nwere nghọta nwere akọla uche kpe eze anyị jiri nwee ọ dị ehi a ga-eba n'obodo gị gịsa nwa adị mma no aga ha nabata unu ana m ayọ ha ka ha nabata unu ebe mgbe ọbụla unu bịara ọhụụ dị mma is educative is entertaining. A sị na anyị ga-ịgba kampen na-asị unu bịa enwere otu ka esi mee Chineke mebere ya bịa dị Igbo chede anyị na-arịọ unu enwere emume anyị eji eme ebe eleji akpọ orurukwu enyi ogugu wu nke enyi ogugu ọfụ itelule eji eme eze anọ autonomous community anọ dị involved na ije ahụ aga m agbalị ịgwa ndị na-eme ihe n'afọ na agaghị ịkpọ ndị Eko FM ka ha bịa nọnyere ha na ngaghị ka ị ga-ahụ dịka omenala ndị ọkpụdowere anyị n'ụzọ dị iche iche ma na egwu ma ha na-eri eri ma n'ụdị ndụ anyị kwesịrị ibi n'ụdị oyi anyị na-eji eyi. Well, as onye hafụrụ obodo amụrụ ya adịghị oji ihe ejikwere ya nwekwara ihe ya akpọ ejiri mara mba na Mbaise anyị aga m ayụyọ m na ayọ ha wụsị ha onye ọwụla ebe nọ ka anyị nye aka kwado obodo anyị gwa ndị anyị leji agawa ala bekee gawa ebe dị iche je na promote ka anyị lọbatakwa n'ụlọ ebe ka anyị ma ndị Igbo ebe ndị Igbo chiri gaa nwere ji akọ ndị Igbo anọs Igbo enwe ezi Igbo enweghị culture anyị nwere culture all we need to do is reactivate it and promote it and incidentally culture ka anyị ka dị kende ọdọ mma. Oje ya yo sagi oje ya yo sam ayamba oje anya afuala ayamba oje Ojezuru Obodo oje ya gawa oje Ojezuru mba ayamba Ojezuru n'Imo State ayamba Ojezuru mba niile